Ọ bụrụ na ihe onye Igbo lala eme omenala Igbo, ihe na-agaziri ma nwoke ma nwaanyị, achọrọ m ka ị mara n'ụbọchị nke taa na onye Igbo ahụ bịara ụwa iri ụgwọ ọrụ ọrụ ọma ọ rụrụ n'ụwa ya nke mbụ. Biko were ntị onye Igbo l'obi onye Igbo, ihe m na-asụghị Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ anaghị agba aka eme ihe ụwa. Okwu a dị omimi, a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ebe m si na-ekwu okwu ụwa abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawala abịa. Onye nna ya dị ndụ anaghị agba egwu abịa. A sị m na a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba, na anaghị agba aka eme ihe ụwa. Onye Igbo, ọ dị mkpa na ị ga-amata ndị ichie na chabara na ọba agụpụ ụzọ agụpụ ọnụ na nke bala olu okorola anọ. Ọ bụ mma mma ekwe esi fụ ụwa ya ama mma, mbọchị ya atọ ụtọ. A na-agba aka eme ihe ụwa. Onye Igbo, ọ dị mkpa na ị ga-amata na ala ị bịara ụwa na o nwere ihe ndị nọ n'elu ala ji n'aka mee ụwa ha, dịka chi gị, ndị ichie ebe nna gị, ikenga gị, agwụ mara gị aka, ndị mmiri, ndị nna ịshọ na-eme onye taa aṅara ya aṅa ntị, asị gị gee ntị, ṅaa ntị. Ị ga-etinye ntị, tinye obi, mana ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Abụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chere chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-awa afa, ma ndị na-eku mmụọ. Ojiọfọ kelere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ wo. Biko ya ga-ege ọjọọ ụtụtụ jabọla. Ndị nna anyị gwara anyị na ọwa ọjị ka eji akpọtụ Chukwu. Asị m Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, ekekere ụwa bashi ji elu, chi nke ndị nna anyị. Asị gị batara anyị ọjị. Ala nna m batara m ọjị. Obu ala bịa ta ọjị. Ọkwa Chukwu bịa ta ọjị. Ịba m isi bịa ta ọjị. Ugwu ebe batara m ọjị. Eke ọha nna wee bịa ta ọjị. Ọmanụ m Chukwu bịa tara m ọjị. Ụbakịrịba itu bịa ta ọjị. Ihu anyanwụ itu bịa ta ọjị. Ekwensu itu bịa ta ọjị. Nkwa ikwu na wee bịa tara m ọjị. Ụtụtụ nwaanyị nwaanyị afọ bịa tara m ọjị. Ara na-azụ nwa esi isi enyi ama nka wụ n'obi onye akpala oku onye sịrị akpọfụ onye akpọrọ ya akpa ibe ya macha m afa mmadụ ka ọfa afa m wasị m n'obi ụnụ gbara ụzọ na-agbala ọhịa. Nna m ụlọ kebeje bịa tara m ọjị. Chim dojagbo deze mkpewe dogbo nnawe deriri jiwe tọchụ obu tọchụ ụlọwe denkem denkem ọdewe echibeze nkem we tokotiwe doji ọgụ we duwe ezokewe ụnụ bịado onye akpadoro oke. Ọ bụ Nkwachukwu Ojiagbọ. Asị m ụnụ biko ife ụwa ya ama mma. Ekele m ụbọchị ka ọnwa anyanwụ ji eri aja, kele ụbọchị orie karịa ụwa ji eri aja, kele ụbọchị afọ ka ụwa ji eri aja, kele ụbọchị nkwọ ada anyanwụ ji eri aja. Ekele m elu, kele ala, ekele m ọhịa, kele ụzọ, ekele m ihe na-emere m ihe. Asị m ife ụwa ya ama mma. Asị m ọrụ ọma m ya pụta ihe, nke ọjọọ ya sọrọ ọla. Asị m ka ihe ọma anyị ka nka anyị. Asị n'ụzọ nke ndụ anyị ga-abụ ihe na ihe ọ bụla anyị tinyere aka dịka ndị Igbo na ọ ga-ama mma n'ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị omenala Igbo hụ ihe n'aha ndị ichie ọdịnala. Ise. Biko ntị onye Igbo n'obi onye Igbo na anaghị agba aka eme ihe ụwa. Ọ ya bụ isiokwu m n'isi ọtụtụ nke taa. Anaghị akpagodo ọjị ụka. Asị m na m ji ọjị, eji m mmanya, eji m nzu, eji m udu. Achọfụ anyị kwa ụbọchị nke taa ọma adịla mma. Na eji m mmanya na ndị nna anyị wochi n'ife na-eme nwata gawa njem ya evuru mmanya na ọ bụ ka efe ụwa mara ya mma. Asị m biko n'ụgbala ụzọ n'abalị ọhịa. Asị ihe ọma anyị ya ka nka anyị. Asị nrọ ọma anyị ya pụta ihe, nke ọjọọ ya sọrọ ọla. Asị m onye Igbo ọ bụla ịpụta ụwa che na ị ga-anyịta ụwa ala mọzụ na ị ga-emeta ụwa n'ike, ị na-eduhie onwe gị. O nwere ihe ndị ị ga-ejide n'aka maka na-agba aka eme ihe ụwa. O nwere ihe ndị dị n'ala nna gị, ihe ndị a na-eme n'ala nna gị. O nwere ihe ndị a dị mbụ eme eme n'ala nna gị, ala ahụ esi bịa ụwa. Ihe ndị ahụ a na-eme n'ala nna gị sitere n'otu esi tọ ntọala nna gị. Ntọala nna gị sitere n'ihe dị n'ala nna gị. Ọ site n'ihe ahụ dị n'ala nna gị ka ị ga-eji kpere chi gị. Your tradition is supposed to be your religion. Ojofọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Tụsa ihe onyonyo a, anyị na-abịakwa. Igbo mma mmanụ o.